Chief Edochie Ọnụọra gara n'ihu wee sonyere otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance dịka o sitere n'otu All Progressives Congress. Onye nta akụkọ anyị Chukwuemeka Mmụọdịlịm ga-akọtọpụ akụkọ a. Maazị Edochie, onye banyere n'otu APGA n'ụlọ ya nke dị na Ụmụ Enwelum n'okpuru ọchịchị kansụl Anambra West, kọwara na ihe o ji banye ya bụ otu bụ iji wee na-akwado ezigbo ọrụ Gọvanọ Soludo na-arụ na steeti a, ya nakwazi inyere ya aka ịhụ na ọ tụrụ ugo mmeri na ndọrọ ndọrọ ọchịchị nke a ga-eme maka onye ga-achị steeti a n'afọ a. N'aka nke ya, kọmishọna na-ahụ maka ihe gbasara okpuru ọchịchị kansụl niile dị na steeti a, ihe na-eme na obodo dị iche iche dị na steeti a na ihe gbasakwara echichi, bụ Maazị Tony Collins Nwabụ Nwanne, kwuru na Maazị Edochie bụ onye batara n'otu pati APGA bụ nnukwu ihe mere ha, n'ihi na ọ bụ mmadụ ga-enyekwa aka dọtara ha ọtụtụ ndị mmadụ na ya bụ otu, ma meekwa ka a mara na ihe mere o ji sonyere ha bụ maka ezigbo ọrụ aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo na-arụ na steeti a, ma kelekwa Gọvanọ Soludo maka ịbụ gọvanọ mbụ tinyere ha ọkụ na obodo ha. N'okwu nke ha, onye isi oche otu pati APGA n'ala anyị bụ Naijiria bụ Maazị Sylvester Ezeokenwa, onye odeakwụkwọ nke ya bụ otu n'ala anyị bụ Naijiria nọchitere anya ya bụ Maazị Ejimọfọ Ọpara, nakwazi onye isi oche okpuru ọchịchị kansụl Anambra West bụ Maazị Fidelis Nnazọ, kwupụtara na Chief Ọnụọra batagoro n'otu pati APGA bụ nnukwu ihe mere ha, ma mekwa ka a mara na ọ ga-emekwa ka APGA tụrụ ugo mmeri na ya bụ okpuru ọchịchị kansụl na ndọrọ ndọrọ ọchịchị nke a ga-eme na steeti a n'afọ a. Na Ụmụ Enwelum, abụ m Chukwuemeka Mọdịlịm.